Ezu moto zuo inji dị n'ime ya. Akụkọ adịrọ m. Aka chọgburu onwe ya. Kedu ife Anarua. Na ọrụ na alọ na akọli. Hai! Ka aji fe n'onu ọtọ. Chai. No English. Onye gbasara njin a unu bufuru. Onye ka anyị na-ekwu okwu. Kedu ihe nwere igwe anyị gbasara ya? Ọma gwa ya obere oge. Onye mo ji kpọzụkọ n'isi m. Gekwenụ ntị ya n'ọnụ ya. Otu okorobịa gị ya ha ịmaghị ekwu okwu. Ịnụkwa otu isi ajụ ajụjụ. Ọ dị mma. Apam. Weta ihe a tinyere ebe a ka ọ bịa kpọrọkpọtọ nwa ya n'iru efu. Deba ilu egwalu m chairman na emesịa na mụ na ya ga-afọ. Ọ dị mma ka nje bịa kana mụrụ kana enwe obere ife nchọ ka mụ na ebe ọ dị mma o nwere iwe bụrụ na nchọ itinye ọnụ na-efe gbasalụ ndụ mana isi m ka njụa udo dịkwa ife ọ dịzị mma udo dị nsogbu adị eji mfu anya okenye na-eji apụ ife wee mụrụ ndị anya site ọ na-adị m ka onwe ife na-esogbu o nwere ka iru ịdị ka arụ ya ọ dị ka onwe ife na-esogbu nna ekwujọrọ o nwere ife na-esogbu onye ahụ siri m ike gengem udo dị matụkwa agha asị mana ọ dị mma mana ọ bụrụ ka m si wee mara mbụ ka m si afụ ekịta nwere ka ife si dị ọ na-adịzi m ka na ife adị mana isi na ife niile dị mma n'eziokwu ma ha tụrụ gị asị onye ya na ibe na-ezokarị ezosisi chọọ ya ma ha tụrụ gị asị ihe niile ahụ siri m ike nsogbu adị biko ka m were m ka nje sọmiti ka nje nye chairman akwụkwọ ka njebe agora ganhamos. Bico, esse segura desse problema não é eu. E bico ganha bem. E que eu não cara de. Chega na coisa não Jesus e coronjere. Não cansa nada. Agora no meio, chega que não mata na bono kunuka. Aso ko ni boy. Seke, chikan ko ni go fadi. Me na ko gena kwenti. Gini patanizale. Ge oro ne kwenti. O putane kpọ m n'ekwentị na maya ha no onye na-ese mụ na gị na. Ha! Nwoke isi gbuo n'onwe gị na shi. Oh, ị na-achịkwa ndị mana akpọrọ gị. Akpọrọ gị n'otu ahụ gara aga. Ịfụrụ ya. Ọ bụ eziokwu. Ọ bụ eziokwu. Ọ bụ eziokwu. Ọ bụ eziokwu. Kedu ka esi mana mgbe kpọrọ gị? Ebe ị nwere ebe ị na-achị ọdụ ụmụ nwaanyị. Biko, iwe gị dị ọmụta jụọ. Biko, Seke. Mari yenye ofuma. Yakere wenye. Ne, kamgbe ka na-akpọ nwoke ma na akara ekwentị ya. Ọ na-akụkwa na-akụ, mana ọ na-ebukọrọ ya. Mana gịnị bekwanụ? Amarọ m. Ọ dị ya nwa nwere akwụkwọ a ga-ewegara ndị local gọọmenti. Ọ ka dị n'aka ya. Chelu ka njụa. Ọ dị ka onwe nsogbu ọ na-enwe. Emi ka ọ bụrụ n'ezinụlọ ya, ma ife gbasara alụmdi na nwunye ya, ma ife ọbụla onwe nsogbu onwe. Cherọ m nwere nsogbu onwere, cherọ m. Onwe ife onye a na-agabiga. Chairman, onwe ife onye a na-agabiga. Mmụọ m na-agwasị m ya ike. Jonas, hapụ ihe a.
onwe onye ọbụla na-agabiga ihe n'ezinụlọ ya. Ama m mana nke gbasara ya mmụọ m na-agwa m okwu adụmana agbaghị ya. Mmụọ m na-agwasị m ike na onwe ebe mmiri si ba n'opi gbọrọ. Mana ka o si na-adị, m ga-ezipụ ndị mmadụ ka fa jee amalụ ka ọ nọ. Nsogbu adịla. Daalụ. No. Mana ilu mulo lagi napa? Mau ke bini je? Mau bini je? Mau lagi tu? Ajo ajo. Kamu lagi? Untuk tak kira awal lu deka, mungkin jiwa. Kau dah ganti deh. Iya ni memang tu. Ya. Mau bicara? Makan mana? Ya mana? Mana kamu cakap orang kong langsung? Nenu mau cakap sini kamu wala me. Cakap mana? Cakap mau ngurun ini oleh nanti kan ya oke pas kalau ngurun itu ini mau pernah menutup tuh mata kang bang kui fono don wili himi kita kan wili mala wo ibe dem abu jorun ne nanti kena asing iya abu jorun oh itu kamu kau jangan baru tadi iya oke free ya iya ini kenapa tuh kenapa dia udah oh mana guna ya pun oh mana guna oh mana second cari jual lagi cari je biar gue dia ninu nyenna ma ninu just ninu amani ma waga wase uzumura Oga Jonas Onyero Jennifer. Mwenye na ko Jennifer, we ko bro yo ka ha chore bo we ga na. Kiki isi mwenye na ko Jennifer. Isi wona ngoge nas. Isi wona ngoge nas. Kiki isi mwenye na ko Jennifer. Ngale kana nani ko kugaza nana. Iko wala kama nageza bezo e kwenti kwa kene. Kama sinka bidu. Mata. Second. Mwa we bu Jennifer. Oh, mne kugane nuna. Kama sinka bidu kwano. Second. Ina bo alu kwa kene. Ke bu Jennifer. Ọtụtụ ndị ọdịnihu iya gbanarị na maka na ebe a ma nnekwu gaa na-ekwu abi ọ mụ na gị tata tupu ụlọ ọkpata njọ biko na ụgbọ anụmọ bịa ụgbọ anụmọ biko na bịa na ụgbọ anụmọ hei biko nụnọ n'ebe ọ na-eze bịa nụ ụgbọ anụmọ madam anyị nwa ndị ya na adịghị na-arụkọ ọrụ. Gịnị ka nchọ? Achọrọ ịfụ di gị. Ọ nọrọ ya, ọ pụrụ apụ, shiata n'azụ. Biko anọrụ nye biko do. Madam, ọ chọrọ igbu m biko. Asị m na ọ nọrọ shiata n'azụ. Mepụza.
eri n'aka ka eri n'ụkwụ nwoke ibe m nwoke dọl kaadị njọ ya bụ na ife a ka seke afọ na-ata na alụmdi na nwunye ọ bụrụ m nwa m hapụ nwaanyị a bụrụ ife m gbapụrụ ya ọkwa a na-ekwu onye nwe nsogbu nye kwuo seke kwuo okwu kamgbe seka dị ekwu ọ mechie ọnụ ekwesịrị inyelu seka aka ekwesịrị inyelu nwunye aka nwaanyị a bụ ihe m na-ekwu afụ ka nwoke zuru oke lụọ nwaanyị dosa n'ụlọ nwunye wee kụgide kụọ ihe tinka na akụpa ọ nụrụzi dịka ọ bụrụ ndị mmadụ ịma na-ekwu okwu imegbu mmadụ na ezinụlọ ife gbasa ma odu efe gbasa di na nwunye achịa na ọsọsọ nwunye ka a na-eme enwe ụmụ nwaanyị na-akụ difa ife tinka ka ụpan kụwa difa kụsị asị asụm mechie ọnụ nna m ukwu ka ekwenye ihe mere na Ọgaseke agwabere unu ihe ọ na-agabiga mpako mebie ụlọ ọnwụ nne ya ka obodo ndị isi ojii nwoke ga-esi wee bịa gwa ya kwe na nwaanyị tiri ya ife ọ bịa kwe na nwaanyị tiri ya ife onye nwa bụ nsogbu anyị na-enwe eziokwu onye abụ ụka akakwana mma na anyị dị nnọọ hazie ebe ndị mmadụ ga-abụ ọ bụ na nwoke ọ bụ na nwunye kụrụ ụdị ihe ha kụrụ ya ọ ga-ebe ahụ ga nye rịpọtụ onwe ka ndị mmadụ wee nwee ike ime nwaanyị ahụ ụdị mkparị dị nka eziokwu ihe akakwa nkụ eziokwu nwoke ibe m atagbuo onwe n'afụfụ mana mụnwa m na-ejebe seke m ga-ejebe seke ka m jee duo anya ndụmọdụ nye si n'ụlọ ahụ akwapụ a ga-egbu ya ọ bụ na ọ si ebe ahụ kwapụ nwaanyị ahụ ga-ememi nwaanyị ya ga-egbu ya ebe akụ nọ sito daalụ ị nọkwa ya nna anọ m ya o ọnwa onye na-afụ gị anya hụgonu enu nke m ga-enye gị enye ebe a biko nye m nke maka ụdịrị nke m nyere ndị jadi biko nyekwa m nke mmiri dị anyere m nke anyị na-enye nke ha bụ bịa unu ahụkwara ihu ode akwụkwọ afọrọ nya afọkwọ n'nya anụkwuru m n'ọnwụ nya kọrọ nya tie nya gwogwo tie nya ka suo nya ka ebe ha na-esuwe okwute gị me n'iru ya gbagwọrọ anọkwa m ahụ ka m jụgogodi o mana ka ihe ga-akpata nwaanyị chinwe ike a tie nwoke ife tie dị ife otu a ọ chọrọ mba sorry that second last line ọ dịkwa egwu mana ọ dị ka ya ọ bụrụ m ka m nwee ike a ji tie SK ife otu a nwaanyị a si tie dị ife ka anyị adapụ ọmara ife nye ife a na-agbọ m yarị n'isi nwaanyị iti nwoke ife n'ụdị agha ka ebe ike nwa dị n'ụdị ajụjụ na-ajụ ị na-ekwekwu onye nwere uche ị na-ekwekwu ka opogoro ka onye na-enwere akọrọ ọ na-agbagharị n'isi ọ na-agbagharị n'isi ị na-enwere na ebe ike nwaanyị dị erika nke izizi ike nwaanyị dị n'okwu ọnụ o kwuru ekwu ike nwaanyị dị n'ile ike nwaanyị dị n'anya ọ na-ege enene onye na-ege anya ịdaba iberibe ozugbo imebe ife o kwuru ka ọ na ọkara okwu n'ebe nna gwa gị ịmakwara ebe ike nwaanyị ka ebe ọ ka wee ju eju ama agọfọ ya ama agọta ya agọta bụrị na ngada ọ bụ eziokwu anyị nwa nwaanyị anyị nwere ike mana ka m gwakwanụ ọnụ nwa bụ ụmụ nwoke na-ebute agbaghara na-eme anyị nwa ụmụ nwaanyị na ji akpaso na agwụtu ahụ ọ bụrụ m nwa nwunye onye ide akwụkwọ nọ mma ewere iru onye akwụkwọ na ahụ dọba ya n'azụ rapụ ife nwoke bụkwanụ okwu ọsụ dị otu a onwere ka m gwa gị onwere nwaanyị afụrụ nwụrụ amara amụ n'ụwa ka ọ maka osi na sie ike amaka osi na buo ibu ya bịa m nso tinwuo m ife kata ma wee m aka m tọgbunuo ọnya mmanya ụla makata ụla amanya m ya na ndị m oke m bịa spana Chineke nyere ka ya wụlọ ụdị nwaanyị a ode akwụkwọ gara alụ ka ị ga-alụ ma ọ ya ịnyụọ nsị ọkụ nsị akara aka ọnwụ na-aga ya sito rapụ okwu
okwu azụrụ na ife anụnwa nwoke fụkwanụ nwoke ịgatebe nna gwa nwa ka ọ si n'anya na nwa apụ na anya bụ isi ife niile a na-eme mụ si gị kpewe n'ekpere ka ọ ghara iwu ụdị nwaanyị ahụ akwe na anụ abụ elu ya ọ kpọ na ụdịrị ife a ka ọ gaghị na dị ekwusị anụ ọfịa England nke ihe lote nwayọ na ife abụọ ọgwụ adịrị ike anwụ ya biko ọkwa mmiri dị ya ife abụ ime mmụọ Kere ebe ma uno. Kere bu nzo nwoke ahụ. Kọpụtara ekita before me mmiri dị m n'obi. Manya kpọpụtara ya mee gịnị? Enigwe ada anụ. Enigwe ada. Genti. Ịma na ịchọ enyemaka. Jee chọba enyemaka. Ọ bụrụkwa na di enwere ike iwere kụọ ya ezigbo ife. Mana nye ma kpebi n'ime obi ya nọchọrọ ịkpatụ ya aka. Jekene. Ọ ga-ajụ na ka gịnị ka na-akpọ gị. Dekwa ntị ka ngwa gị. Dekwa jụ ese mata. Mata ejiri okwu dowe ụtọ agbọ. Dukwa seke ka gịnị ka na-akpọ. Ọ bụrụ na ọ natara ka bịa mitem n'ụlọ. Ihe dị Igbo fu ya eme. Ka nna kene. Chai! Heu! Ọ kwọsọ Chukwu ga-azọ ụmụ nwoke n'obodo a. Ndị ọgbakọ ụmụ nwoke a nwunye fa na-akụ efe n'ụlọ. Ọ dịkwanụ nka mụ ga-apụta wepụta onwe mbụrụ onye isi fa ka ama ife ga-eme maka ya. Ma ọ siri otu a sọ Chukwu ga-azọ ụmụ nwoke n'obodo a. Ọga Jonas onye rie onye ruo. Adọma Kevin ga-emeli dịka achọrọ m ka m soro gị na-arụ ka m mụọ ọrụ a n'aka gị. Nke nwa Yes, sir. eziokwu ọma ọgbụ onwe ya mana kezi ife mee ọrụ mekanik ji asọ ya otu a Ọ ga ihe niile gbasara moto na-amasị m. Nyanya ịma na ife na-eme ya afọ na-enye ya nsogbu mgbe ụfọdụ afọ na-enye ya nsogbu